mother. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. Sweet mother, I no go forget you for the suffer where you suffer for me. When I dey cry, my mother go carry me. She go say, my pikin, wetin you dey cry, yo yo. Stop, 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 stop. Make you no cry again. Aga bendi be ezaburu nne ebe mama anyị bụ Bridget Okeji si wepụta wee gawa di na be Raphael Okeji. She cover me close, say make you sleep, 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 my pikin. When I dey hungry, my mother go run up and Anyị abatago n'ezu na be ndị be ezaburu nne n'Ọbana ebe mama Bridget si wee jebe di ezu na be ndị bụ Okeji n'Ọta. Anyị na-esi anya ọ bụrụ na ị bịara ebe a n'ọnwa gara aga ị ga-afụ na ọ bụrụ ya etu ebe a n'ọnwa gara aga ka ọ dị. Ị na-anya ị ga-afụ ihe na-eme ebe a ọ bụrụ obere ife. No, Thank you. ọmụ bụ Okwuchukwu Ezabulu nne. Onye mụ mgbe Augustine Ezabulu nne. Ihe a na-eti ya. Eze nwanne. Anyị bịara ebe a maka nkwado akwamozu Bridget Okeji ni Ezabulu nne. Okay. Aka onye Bridget bụ to you. Hey, nnukwute ada anyị nwaanyị nọ. Bridget nnukwute ada anyị nwaanyị. Ebe a ka o si. Ebe a ka esi wee nụrụ ya. Wee ndị Okeji si wee nụrụ ya. Wee jee wee buruzie onye Ọta. Nke wawu nọ nwoke nọ na obi ebe a ka ọ ka anọ. Mana ịma nwa gị ije nwaanyị. Egbere Chineke si wee dobe ya. Wee nụpụta ojebe ije dị. Ebe a be nna ya kpọmkwem. Nna ntọ mmadụ ịtọ wee tọọ Bridget. Nna m dị ọkpara. Afọ my dad bụ Eze nwanne Ezabulu nne. Nye Augustine nke ọ bụ. Bụzie efe echiche bụzie Eze nwanne. Onye nke ọzọ Andrew Ezabulu nne Ichie Diji. Nke ọzọ bụrụ Eze Okwesiri Anthony Ezabulu nne. Nke ọzọ bụ Romanus Ezabulu nne nwata kwọcha. Ada anyị nwaanyị Bridget tọrọ kwọcha na Romanus Ezabulu nne ya nwata kwọcha. Ndị nke nwaanyị nke ọzọ kwa bụ Ndonwa ka nkwugo na nkwere ka na oje ije. So eto si wee nkwọ m na-akọ maka ya bụ na ada anyị nwaanyị na-ezigbota mmadụ. So ama nye ọfụma ezigbo mmadụ. Even na nna anọkọta kpọkwa ya na fon, mkpọ ya na fon anyị kpaịsịkwa bọsị m ejekwa m jefu ya etu aka m na na-awụsị eme m na arapụ ọfụma ezigbota mmadụ kwa even ọnwụ ya. In fact ọnwụ ya o wuteka anyị. Ọnwụ ya wutere anyị so much. Ọsọ ekwu okwu aka ọ bụrụ nke ọnwụ ihe a wutere anyị nne gụọ anyị akwa dị egwu bọsị a na-agụ anyị ihe anyị anọkọta. So o wutere anyị mana ife niile dị Chineke n'aka ọ ka Chineke si wee chọọ. Ọma bụ onye nke na mbịa mere ya na-akpa nkata ịmago nna agwata nna nwe ka anụ asị ya na-ekwe na etu ihe si wee do even o so na-agba mbọ ma enyemaka dị ọ na-enyekwa ebe nnọ onye nwere onwe esokwu ekwu na ya nkwuga karịa njekwukwu ya ọ gwakwu ya ihe ọ ya agwụ ya o mekwa ya nwere onwe ya na-eme mgbu chief nya Ejison ọ na-anwa masị na ọ da anwa Nne anyị afụ na a na-arụ n'ọfụ ka ị nwere ikwu maka unu a. N'enu obere ga-atọ ya gbamgbam ọkwụ na-arụ okwu na 1 month. Ịghọtago ruo 1 month nke a o ji wee pịachi mbọ niile ọ na-ụgba n'ebe nnọ wee telezie nke anya ọṅụ wee juzie m obi nsị unu na ama nke ọ na-adụ m adụ chief bụ Ejison bụ ihe nna ya karịsị Chineke n'isi ewu ogologo ndụ arụ isi ike. Chineke ya biko ya chekwabi ya ya dubi ya n'aka ndị ajọ mmụọ n'aka ndị ajọ mmadụ ya napụta ya ekwekwara Chukwu ya biko nye ekwere ka ihe mere anyị ya. Ọ bụla anyị nnukwute ukwu isi na-ekpuchi kpuchiri anyị nụ na onwe ihe dịghị mkpa ịgbaje eje egwu ya o mee ya ozugbo ihe emenie ma anyịkwa onye gụ ya ego kpu ya ụmụazị nye nyekwa onye ego nwanụ ọ na-etokwa ọ na-erukwa anyị nwana onwe anyị kwanụ a na-agbakwanụ mbọ nke anyị na-enwekwana ego nke anyị ma ozi dị ha ma oke
acha metị Chineke akụzi ha ọ ha chatụrụ alụ ihe a wee gawa efu ya na ọkwụrụgo onwe ihe ọzọkwa anyị abatara ezinụlọ ebe ndị bụ Okoro aha mba Ojidi eme nwa Okoro. Ojidi eme nwa Okoro. Ama m onye ọrụ ọfụma. Mụ ya na-abụ nọ na main market mgbe bi Ọnịcha ihu main market. Mụ ya na-abụ nọ n'Ofichedi, anyị goro Ofichedi wee kee ya half. Wee half nwa wee half. Anyị na-ede package shirt. Anyị na-anọ ọfụma nso wee dọrọ anyị. Nwaanyị bụ ezigbo mmadụ. Ibi m ogote nni ọ na-asị m bịa ka anyị rie. Asị na m a ga-eri n'iwu di m ogonye m nri o rie nke m rie nke m. Anyị na-anụ n'esemokwu onye egwu na amụ ka ọrụ ọ na-akpaba nkata ọ na-enwe aṅụrị afọ onye ajọ mmadụ. Mụmụ ya anụnwa bụ ngwa nkwọ eze abụrụ nne ọ nnukwu nne nke anyị na-akpị ya nne m ahụ na nne mama m ha bụ ofu ọkpụ ofu n'ikwerekọ ofu village ofu ọkpụ ofu ụmụnna ọ na-amụmụ nwa ọfụma mụmụ ya ahụ ọ na-amụmụ nwa. Nne m bụ ezigbote mmadụ. Nne m ahụ nọkwa 140 years nwa anyị mụtara ya ọ kara ezigbo nka ngwankwa eze abụrụ nne ọ kara ezigbote nka ezigbo mmadụ ka ọrụ so na abịakwa n'ebe a mụ na ha na-abụ bụrụkwa agbata obi anyị na-eme ọfụma na nne m ahụ na-enete m anya ọfụma maka mba ụmụazị ga-ebiri ebe a ọ na-enete m anya ọfụma werekwa ya asị nne nkwa asị nne dị nkwa nwa ya ahụ bụ ezigbo mmadụ ma ụmụ ya niile ndị ọzọ gasị masị nọọsụ onye nke a. Ana m ekpe ka Chineke nna nabata ya na ndokwa ka ọ nọ n'aka nne Chukwu ka o jee nke ọma etu anyị si ayọ anyị bụ ndị Katọlik. Credo in unum Deum, Patrem omnipotentem, Sanctor in Celi et terre, visibileum omnium, et invisibilium, et in unum Dominum Iesum Christum, Filium Dei unigenitum, et ex Patre natum, ante omnia saecula. Deum de Deum, lumen de lumine, Deum verum, de Deum verum, genitum non factum, consubstantialem Patri, perque omnia facta sunt, qui propter nos homines, et propter nostram salutem, descendite celis, et incarnatus est de Spiritus Sancto, et Maria Virgine, et homo factus est, crucifixus et siam pro nobis, sub Pontio Pilato, passus et sepultus est, et resurrexit tertia ascendit in caelum. Reverend Father Francis Isuako, Alpha Parish member, Holy Family Parish, Oluku. I have last year. Okay, member, sir. Afọ m ya ụbọchị ahụ ọ bịakwasị wee nọnyere ndị zon ya iji wee fụ na ihe na-aga ọfụma. Oge m na-agagharị ịfụ ka ihe si aga na baza afụkwa m ya ebe ọ nọ n'agbanyeghị na nwa ya bịakwazịrị ya na ndị otu ya mana anya gwa na onwe ya nọnyere ndị nne wee na-ahazi fụ na ihe na ọ na-aga ọfụma.
mmalị ya dị ka onye nwere ezigbote obi onye nne efu ya ya ma na ọ bụ onwe ya bụ onye lụrụ n'ụka maka ọ na-adịrị onwe ya simple adịrị onwe ya simple sonyekwa ndị nne wee na-ahazi fụ na ihe na-aga ọfọ ekpere m n'isi ya bụ na Chineke ji ike niile onye anyị ji afọ ya were ebi ndụ ka ọ nọ nyere ya aka mbọ niile ọ gbara o olileanya ka o ji wee gbaa mbọ bụrụ onye ụka wee fee Chukwu ya ọfụma mana o nwere ike ka Chineke mere ya ebere nnabata ya n'ala eze eluigwe. Nwa mama ya bụ Chief Dr. J.I. Ejison Knight of St. Murumba eji Ikwere Chimalunzu gbakara agbara Igbo niile wee mara ya dịka anyị si ghọta na onye nwere ụlọ ụka ka na-emekwa n'ihe ndị ọzọ a na-eme n'ụlọ ụka kedu ihe nwere ike egwu ya na ka e nwere ike ikwu maka ya? Ya nwere ike ikwu maka ya bụ na onye nwere ezigbote obi Chineke ọ bụ na asị na mmadụ lụrụ ụlọ ụka sọsọ ya ịma na onye fụ Chineke n'anya maka na ụlọ ụka ọ lụrụ nnukwu ego ọ lụrụ ya ka o biri ebiri ọ lụkwuru ya ka o ji wee bụrụ nnukwu mmadụ onye kachasịnụ a na-afụnụba anya ama na ọ lụrụ ya were ya nyefee Chineke maka ihe ndị ọzọ maka ihe ndị ogbenye maka na ndị ogbenye a bụ ndị na-abataba n'ụlọ ụka were aka ụka oge niile ọ dịkọtazi edekọtakwa nyanwa na onwe ya abịakwa mana ndị nke Chineke na-anọkarị n'ụlọ ụka ahụ ọlụ wee na-ekpere Chineke oge niile ana nnukwu ihe ọma ka o mere Chineke na-asị ya jisi ike n'ịfụnanya o nwere n'ebe Chineke nọ. Anyị na-anya dịka a na-epenti ụlọ ụka a na-epenti si ka onye na-epentizie a na-epenti Chinyerugo na-ejisi n'onwe ya ka ọ na-akwado maka akwamozu mama ya anya na-emekwa nke a anja bụ ezigbote afọ ọmụ ya. O nwere kunu si akwado akwamozu a bụ ndị parish gị nwere ụzọ si akwado ya pụrụ iche? Anyị na-akwado Easter Tuesday anyị na-akwado mbọsị ahụ bishọp ya abịa ebe a kara mama ya mas n'ụzọ pụrụ iche ọ na-abịa n'afọ ụka imekwa ka ndị fada marụkwa nke mmụọ na onwe megoro ka ọtụtụ n'ime fa marụkwa na ụdị dị otu anọ na-abịa mbọsị ahụ a ga-afụ ka ọ ya dị ọtụtụ ndị mmadụ ya abịakwazi. Anyị na-ekele gị fada sị na ọnụnụ ịnọ na Holy Family ga-adịrị gị mma ngwa ngwa ị ga-anọcha aha 3 na 6 a ga-afụ nnukwu ihe ga-alụpụta a ga-esikwa na parish a bunye gị na nnukwu parish. Chukwu gọzie gị. Amen. Maka n'ive nne na-alụ n'uwelite o nwelu nne biko lọta nne gị maka na nne dị ụtọ ewu mme ewu tukwue ive nne na-alụ n'uwelite isi waba nwa ọkwa nne ka a ga-akpụ afọlụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa bebe akwa ọkwa nne ka a ga-akpụ agụụba nwa ọkwa nne ka a ga-akpụ nwa kuku ọkwa nne ka a ga-akpụ nwa sabụ ụba ọkwa nne ka a ga-akpụ polisi bụrụ nwa ọkwa nne ka a ga-akpụ nwa nwụrụ anyị na-abataba onye echichi bụ onye eze ị ga-ama ị na-anya n'obi a ifu na nnukwu obi ifu ka esi duzie ụlọ dị mma ụgbọala dị mma ọ bụbe Ikwere Chinyerugo Chimalunzu ka anyị nọ na ya onye a na-ekwu maka ya n'ụbọchị tata mama ya Ezinne nke a bụ obi onye eze dịka ala Igbo si wee dị n'ezi anyị fube mama ya ebe ọ rụrụ ya ka obi mgbe ọ dị ndụ wee na-enwere aṅụrị. Ezinne na nke ọma jee nke ọma ọ ga-adịrị gị mma anyị na anyị ga-ezu n'ụwa ọzọ. Mama mụrụ ọmụmụ ọ chọrọ ugo nwanyị nne bụ nne
ọchịrị ọzọ nne Ugoeze mama ezigbo nne daalụ gaba nke ọma. Anyị bụ ndị ọrụ ukwu Giant Striker Media bịa na be gị ihe anyị ji bịa maka ọnwụ nne gị. Asụ na ọnwụ nne a na-afụka na ọnwụ nne a na-ewu kateka. Ọnwụ nne adịrị izi maka na nne bụ nne. Anyị na-asị gị ndo daalụ. Uchenna Okechi Ikwere ezugo nne ya n'ọrụ ukwu. Afọ mma mbụ Bridget Ukechi alụnne onye nke ụka chiri ezinne. Nne m anyị na-agbachikwa Krismas ọfụma nwere ihe na-eme ya. Ọ just ahụ ya bụ ahụ just 2 weeks ọ bụ onye nwụrụ anwụ. Mmanwụ n'ụlọ ọgwụ na 8 February 2021. Abụrụ ọnwụ nne m a o butere too much maka ma ya etu ọkwa ịma etu ọkọ si ekpuchi ụmụ ya, etu ọkọ si ekpuchi ụmụ ya niile. Ọ daala ike ka onwe nke isi wara ma nke ya fọrọwara. Ọnwụ ya onye a o butere too much. A na-agwa ndị mmadụ ụfọdụ asị gị na ọ gbagọtago, mana omume niile ahụ ọha emere ka onye gbagọta anụ. Ihe niile na-eme na ọnchọ ya ebu ụzọ nụ ya gwa ya nwa m ga-apụkwa na apụ. So ọnwụ mma anyị o wutere too much. Mana mmadụ anyị abachukwu ọgụ. Nkata ikpeazụ mụ na ya kpara ọgụ na ọ na-ekene m na-asị na Chineke ya agọzi m. Anyị bụ ụmụ nwanne na anyị na-eri ya anya ọfụma na anyị eneke ya anya. Esikwara anyị ebere na ụmụ anyị ya enekwa anyị anya dịka anyị si wee nye ya anya. Mgbaga anyị wee ma na ọ dịka ụbọchị ezubego n'ime Jenụwarị ga ekpekwa oje. Anyị nọ na mgbede abalị kụzie ihe anyị na-eje mgbe ahụ ọ bago koma. So anyị nwa nabazia mana ọnwụ mmụọ anyị mba sị na Chineke nọnyere ya maka ụmụ ya niile nọ n'ụlọ ọgwụ. Ụmụ ya niile nọ n'ụlọ ọgwụ mgbe ọ na-ahịa ọ fụrụ ụmụ ya niile ma ndị nwoke ma ndị nwaanyị. So anyị nọgidere ịmụgochie chiji anyị bụ ụmụ nwoke nabazia ụmụ ya ndị nwaanyị bụ ndị nọzinụ. So ịmụgo bifo chi efo kpọzie na akụzi ya n'igwe kwuo na ọ chibego ebe o si wee bịa. Agbara ya Fada Ojukwu mgbe m gbaziri Fada Ojukwu na-asị ya nekwa ihe mere, ọ na-asị m dọnwere na ya kwadoro ya ọfụma meche n'uche na ya kwadoro ya ọnwụ ya ọfụma. So ya niile bụrụ ihe nye Chineke ekene. Ya bụ unu mere ọmụmụ ihe unu kwesịrị imere. Yes. Kere ekpere gị n'isi mama. Ekpere n'isi mama na Chineke ya anabata mkpụrụ obi ya dobekwana ya na Paradise ebe ọ ya nọ na-ezu ike wee na-eche mgbe anyị agbagota. Kedu ka unu si akwadobe maka enyinye ozu ya na akwamozu? Anyị na-akwadokwa maka akwamozu ya ọbụghị obere ozu, ọbụghị obere akwamozu. So anyị na-akwadobe ya n'ike m. Kedu ụbọchị ọ ga-abụ? Ọ ya bụ na April anyị emere ewe keeping na April 5. Then n'izie ya na April 6. Ndị akwamozu abịakwa egidezie dị akwamozu ya continues Eruo Sunday. Until anyị eje ụka on Sunday. Anyị na-asị unu jidenụ obi unu aka dịka isi kwu mama na ebe dị mma. And ọ bụ ebe a ka anyị nche na-ekpe ekpere n'ofu ụbọchị anyị nche ga-anagoro ụbọchị ahụ. Ọsọkwa na unu merie ihe unu kwesịrị imerie ka ụmụ unu mekwaziere unu. Anyị na-asị ka Chineke gọzie gị n'aha Jizọs Kraịst bụ nwa anyị. Amen.
afọ m bụ Chief M.I. Ejidike eze ọba aka ji ọfọrọ ukwu ọmụmụ ejisi mbụrụkwa mama m maka onye ya gbapụta ụtụtụ ọjọọ kere ihe ihe eri ọ gbagharịa nke ọ bụla ị gwara ya ọma o weta nye gị adapụta na nkata gị na ya akpagịrị nkata ọ dapụta na alụ gị na ya na-atụ alụ ife atọ ọmụma nke ọ bụ ịghọtago na ọhụbe m dị ebe a na obi mbe mere na ebi ọ pụta ụtụtụ ọjọọ ma pụtakwara ọ na-enye m ife anụ m eri ife ọnwụ ya wee dapụta bụrụ ihe gbagwojukwuru anyị anya n'anya ma ọ kasị ike nwebụ mgbe m na-ene anya na ọ ga-anwụ by this time mana etu o si bụrụ Uchechukwu ifu arụ ya ọ na-aya ọya mana ọya ọ na-aya mmadụ aya ama maka Chimalụnzu na onye bie na-ene ama anya rinne karịa etu mmadụ tụbara anya ịghọtago so ifukwu arụ ya mgbe ụfọdụ na-asị na 88 ụfọdụ na-eti na amakwa na nwaanyị ya lụrụ ọ na mama abụghị onye na-atụ egwu oke njekọtago obodo oyibo na-asị ya ka eji ọsị mba hafụ n'obodo oyibo nụnụ ebe ha si na oyi na-atụ mba ebe m na-ekpere ya bụ onye ọbụla ya anaghị na ọma nketa anyị eze ka Chineke olu ụmụ ihe ụfọdụ a na-emegasị ma ihe nwa ya na-emegasị ma ụlọ ụka ọ lụrụ ma mara niile ọ na-emere mmadụ mee ya ka ọ banye na anyị eze onye mụtara na-amụ ọgaranya so o so wee keta onye o so wee ruo ụlọ ụka ha alụ so na Chineke si anyị kụbara onwe anyị akụ anyị kpara akụ n'ụwa n'eluigwe so Chimalụnzu akpata na okirikiri famili o sokwu metụ m n'ọdụ nna azụrụ atigo nya na ya ewetughị obi na anyị ncha ka o mere bụrụ ma ya akwa ya anyị akwụ ya maka mgbe ọ nwụsịrị sọnsọ ihe na-eche chief bụ etu ya esi wee arenji ihe niile ọrụ ma ego eji wee kwụ ya ọ na mmadụ nwa chekibe ego onye ọbụla na-ebe ọkwa ego ka a na-ebe ma nke ahụ ego ka a na-ebe nọọ ka eke esi wee hazi ka ihe niile aga ọfụma ka onye ọbụla bịa nwee aṅụrị nakwa na udo na ọrụ na afọzi 2 weeks ife niile aga ọfụma etu m si fukwu ya ihe niile ya aga ọfụma n'aha Jizọs ịgwa n'afa gị ọmụọ bụ Mercy Apostle Martin onye na-eme ebe ọ na-eje n'ọrụ ukwu ebe ọ bụla ọ na-eme ị ga-afụ onwe ebe a na-eme ihe fọ ịma na ọ dị eme mba ịma na a sị na enwe ebe ndị afụghị onye Igbo gbanawa na onwe ka o si dị so enwe ebe a na-eme ife ịbịara ma na onwe ka o si dị nkwachukwu kwere ka ọ na-emezu ọ sị na ịchọtaghị akara aka yes na ndị ekweghị na-emesi ha ya ekwe otu a ka ọ nwee ndị ka na-eme isi kpakakpaka mana mụnwa na-agụ ha wee sị ya na emesie na ha ya ama aha ya na-abịa akụrụ nna akedịzi ya abịazikwa Chukwu saịn ya n'ihe saịn gị ntụ onye Chukwu chọrọ ime ebere ka o ya emere aka ekpuchiri nwa oyi ọrụ. Afa m bụ Chief Stephen Esimoneze Nwobi bụrụ Ichie Ezugo eze Nnaja Village ọrụ. Anyị na ụmụ ya niile bido n'isi wee ruo n'ọdụ na-adị na mma. So mụ na nwunye nwoke Joseph Okeji na-adị na mma ọfụma n'ụzọ pụrụ iche na-azụkarịtakwa afịa n'aha ọfụ. Anyị ncha nọ kpesi ekpele ma nnukwu mma ya anyị ncha nọ kpesi ekpele kwuo ka aha ya dị na ọ ya amagbu onwe ya na ada enwe oyiri emekwa ama na oge ezuru n'aha m oge ezuru mụ na na-abụ na-ekwurịte ọfụma maka na ọ bụrụ mgbe na-abụ nga Ọnịcha ajụọrọ ya ebe obi be nye na nwa ya bi mbizi bụrụ dogoro nwa bụ onye ka ịbụ mgbe m agụ ya nwa onye bụ nna m okwu onye ya mụrụ ọfụma m nọrọ ya na ya nọrọ na-akpa nkata ọ na-adụ m ma ọdụ nwa m si werukwa ihe ụwa ka esi wee fụ ya n'ọnwa ya mụ na ọmụ na ebe ahụ asị na mbi n'ọdị egwu mana onye nwa ya na-echekwaba m maka na ebi m Meduguri anyị nwa bụ ndị Igbo ọ na-abụvụrụ ihe alụ mgbe gboo na nne na nna nye nwafa kwa ha mana ọ na-abụ ihe ziri ezi na nwa kwa nne ya na nna ya so nọ ha nwa nne ha nọsigo
na ọha bụ ụmụazị ya akwụ ya bado ha aja kpekwa ekpele ka ụmụ ha sikwa etu ha wee kwakwa ha ka ha ghara ịkwa ụmụ ha ọnya bụ ihe m na-ekwu mụnwa Bogachukwu ekunye ya chi nwata kwa eze chi tubelu ugo nwata dike mma n'ihu ọgụ ka m na mmasị emeta nne nke ọ bụ nwa dị ya na nna anụ ya o wee bụrụ ezi nne na di ya na-ebi ọfụma ka di ya rapụ ezi nne echịkọtara nwa aka na-ene anya ọfụma ka ha pere mpe n'ime nna ya ochie n'ime Nweke na-enekwa ha anya ọfụma ka di ya nwụrụ andị ọ na-agba nnukwu mbọ ka ọ fụ na ụmụaka ya nwa na-eri nri na-eje akwụkwọ nwa m ụbana nne nke ọ bụ sọ nne isi ọ bụ sọ nne oke nke ji ọbụsọ nne ozedi ọ bụ nwa anyị ncha mụrụ ụbana nwa so wute kachasịa m ka ọ na-asị setọrọ ihe nri ama na nne na ezinne na njewa ka ọ na-ejewa mana asị oge nke Chineke maka oge nke mmadụ na ime ụmụ ya niile ma nwoke ma nwaanyị mbọsị ivi mgbe ọ nọ n'ụlọ ọgwụ nwa Bogachukwu nwa bụ Chinweta kwa dọnta dike mma afọ nọ ebe a fanọ ebe a na-asị mama na ọ ga-adị mma ivi OZ anọkwa nwa bịa n'ụlọ ọgwụ na City Hospital ọdagbu na-asị mma na ya dị mma ma oke mma na ya dị mma adụchọba ha bịa na Chineke na mkpobi na nekwana ha Jizọs ọbụsọ jo ọbụsọ OZ ọbụsọ oke na ọchịrị ọzụwa nne anwa ọnụọma nwa mgbe na-ekpe ekpere n'isi ada na-ekpe ekpere n'isi ejisi na ọ ga-adịrị ha mma ada dị ọra mma ka nne ekaracha o nwere onye ga-abụ nne di ya nọrụ fa achọghị ime onye bụ nne di ya mana dịsi umeanụ bụ ada dị ọra mma n'eziokwu ụwa ọzọ ma apụta ụsetọ ana m anụ nwanne ya nwaanyị mmiri ya gbakwa nne di ya ọ na-emeri ya ife nwaanyị ntanta ya eme n'ebe nne di nọ ọ bụrụ eji ga-egota ndụ a ga-egote ya ada ya dibe manụzụ dibe oke dibe OZ dibe mụ setọ dibe mme dikwu maka na ọ bụ sọ ka amụtara na-amụtakwuru ndị nọ n'ezimụta ndị nọ n'ụlọ na setọ n'ọsọ na bụrụ nne ya ka a mata ebe a ọ na-ego nri na-adị ọ na-asị setọ dị ya ọ bụ nne m ochie ama m bara bedbadone afọ m bụ Ikechukwu Nwankwọ Osiriọla na Ọraukwu vileji m bụ Dimụbana vileji n'isi mbido mama Chinyerugo na ụmụnne ya bụ ada anyị nwanyị ada Ebenediji ada mụrụ na nnukwu obi ada eze abụrụ nne abịa n'isi ha nwa ada anyị mụ amụ ọ ụmụ di ana ka ha bụ a sị na Chineke ga na-edu ha ezi uje ha na ezi ụna ha ọpụpụ na mbata ha Chineke ihe ọbụla bụ ebumnobi ha ọ ya na-emezuru ha ya na-ayọ amala na ogologo ndụ na ahụike ka o zute ha ụbọchị ndụ ha niile ama m mama ọfụma nọmba 1 bụ na ụmụ ụba na-enweghị nsogbu anyị na-emekọrịta ihe ebe onye ụbara fụrụ nwanne ya nwaanyị ọ bụrụ nwoke fụrụ nwanne ya nwaanyị ọ ya akpụ ya ada Ebenediji ada diji etu a ka ọ na-adụ kwa mgbe mgbe ọbụsị m erute n'ebe a na otu ụmụnna etu onye ada diji ọsị m bịa were oche abịa m were oche onwe ihe o were onye m iwu ya bụ na ihe agba aka wee si bie wee pụ ekpere m n'isi ya bụ ka Chineke nabata mkpụrụ obi ya ndụmọdụ nna adụ ha bụ nọmba 1 ụzọ ihe n'one ka m fugoro ebe ha nọ ha ma Chukwu masị ya ike ọ bụgodugu ma nwunye ha nụrụ anụ ma aka na-enyeru ndị widows onye bere akwa bịa okelu nke ya ibeghe akwa bịa achetaghị si wejere gị ihe dị etu a wee na-ayọ Chineke ha were aka ahụ gaba
na ọ ga-amịtara ha mkpụrụ n'elu ndụdụ ga ndụ. Ihe anyị na-ahazi ebe abụọ ka ọ ya bụ onye ya bịa ka o lie ṅụwa abịaghị ime ya na nnukwu bịa ma ọ bụ obere bịa asị na a ga-enye ya ma ọ bụ nnukwu weri ya n'aba na ọ bụ onye ọbụla abịakwa n'ebe a na ya bịa na ịkwanyere mama ugwu ikpeazụ ọ ga-eri ṅụwa wee naba. Obiora Okonkwo Dikora PhD. Ọkwa bịa ka anyị malụ ka o si akwadobe wee sikwa anya jisi ike onwelu anyị nwa megolie ka anyị share na experience bụ inye expo yes, anyị wee sikwa na ya ndo na ọ dịrị ofere na-agbanyela anya bụ ije anyị. Anyị sile mmịata na yes ije abụrụ obere ije anyị nọ na local gọọmenti kama na onye ala asị na ala na-atọ ụtọ kama na nje dị n'ime ngalị dị n'ime a na-ekwule ekwu dị na ije ebe a ekwu ije ebe a ekwu Lydia, I know see them. I know see them now. I know see them now. Even now, we have an eye out. I do to any out, we were at wine. I know what together. No, we did. This is true. Or even Mabarasta Matani. No, you didn't mean it. I am and I got to seek it in Jesus' name. Amen. First. Mona Chief Mara Deka friends. The Ben Market from 1980. I can say no more the first friend don't win a nanny. And friend me na Abohonke was. I make the friend, my friend no one born Abonya Bianwa. Address Edison. I see that one can put a bono, and they took consider. So a friend there Abohonke and the one master the barrier. He did everything he could do to sustain the mother. He cared for the mother. So Messi Henny now look up at me and enjoy young board. Then you cannot tell God what he will do. When the time comes, then God will send that knows when. Bello my boy rapid. Kachukuna ulobi na ndokwa mgbe ete ha anya o soro na enigwe na ayọtala ibu ndị nọ n'ụwa anyị ezinụlọ ya etu afa si na-akwado eketa ha kwadosie kwabịa kwasị anya ka ife ọma mekalịa afa si wepụta ife jikwa ya ka ọ mụọ mmaji kwuru mmaji ọmụwa bụ Messi Apostle Martin nke ọrụ ukwu ọmụwa Messi Apostle nke ọrụ ukwu onye na-eje ebe ọ na-eme n'ọrụ ukwu ebe ọ na na-eme n'ọrụ ukwu ị ga-afụ m n'ụbọchị tata anyị bịa na nke Ikwere Chinyere Ugo Chimarụ Nzu anyị bịara maka nkwado akwamozu mama ya anyị bịara iji were jikọọ wee kọpụtara ọra na eze Igbo bụ Igbo ọlụkwụ ọrụ ukwu maka ọnwụ nne nke mere na February 8, 2021 ka ọ ya si obere ọya n'ụlọ ọgwụ wee na mmụọ oge dịka ugbu a na-akwado maka akwamozu ịkọsara ọra na eze na oge a ga-eji wee nye erugo a na-akwado ya ọ ga-abụ na 5th April ka a ga-eme ya na Vigil Mass bụ ịnwe anya abalị maka nkwado nke enine ozie ga-abụ na 6th April ka a ga-ebujie n'ụlọ ụka a na-akpọ Holy Family na ọrụ ukwu. Ụlọ ụka a na-ekwu ihe a bụ nwa ya nwoke bụ Chief Dr. J.I. Edison kwuru ụlọ ụka were nye ndị Katọlik n'aka ebe a ka a ga-ebuje ozie wee karịa ụka enimozu akasịa ụka ụbọchị ahụ a ga-eburu ozie wee bịa na biya ebe anyị nọ wee nie ya enyisie ya
ndị mmadụ agbadaba n'ụlọ akwụkwọ enu agụọta ebe a ka a ga-anọ were gwa ozune ndị mmadụ ọbịa. Anyị na-agwa ọha na eze obi Igbo ọlụkwu bọọlụ ukwu nke onye ji eko na jiri ebe ụbọchị ahụ ọkara ọ bụ nnukwu ozu, nnukwu akwamozu. Anyị na-asị ji ya ejisi ikwere Chimalu Nzu nwa amụrụ gbaa egbe ụkpaka na-agbara ọra niile ọzọ Igbo ndụ. Anyị na-agwa ikwere eze Ugonna ya, anyị na-agwa ikwere eze nwa mmadụ ka ha die ọnwụ nne na afụfụ ma ha ga-die nwa ga-akwa nne ọbụla nne ga-akwa nwa nakwa mmiri adịghị ha azụ. Anyị asị ha ndo, a na-asị ndị oriakụ ha ndo, ada dị ọra mma ma ụmụ ya ndị niile anyị asị ha ndo, wee sị ha na ịdị na ọnwụ agaghị ezute ezinụlọ ọzọ kama ihe ọma, ihe ọṅụ, ihe emume ga-eze ezinụlọ ha nwere onwe ha ga-atọ atọ na 100 120 wee ruo mgbe Chineke ga-akpọrọ ha. Anyị na-ekele ndị niile na-akwado ọnọdụ anyị n'ebe ọbụla anyị nọ, ndị na-akwado Mercy Apostle Martin Mary, esi na ọ ga-adịrị unu mma. Daalụ.